Welcome back to Speak Igbo Today. This is Lesson 2, Major Igbo Dialects. N'abata ọzọ na Speak Igbo Today. Nke a bụ ọmụmụ nke abụọ. Asụsụ Igbo dị iche iche. In this lesson, we'll talk about Igbo dialects and why you don't need to be afraid of them. N'ọmụmụ a, anyị ga-ekwu maka asụsụ Igbo dị iche iche, ma mee ka unu ghọta na ọ dịghị ife kpatara ịtụ egwu ha. A dialect is a way a language is spoken in different places. Asụsụ mpaghara bụ ụzọ esi asụ otu asụsụ n'ebe dị iche iche. Just like English sounds different in different countries, Igbo also has dialects. Dịka Bekee si ada iche n'ebe dị iche iche, otu a ka Igbo nwekwara asụsụ mpaghara. These dialects developed naturally as Igbo people lived in different communities. Asụsụ ndị a toro n'ụzọ nkịtị ka ndị Igbo biri n'ogbe dị iche iche. There are many Igbo dialects, but most of them are closely related. E nwere ọtụtụ asụsụ Igbo dị iche iche, ma ọtụtụ n'ime ha yiri onwe ha nke ukwuu. Some well-known dialect areas include Onitsha, Owerri, Umuahia, and Nsukka. Ụfọdụ ebe ama ama e nwere asụsụ Igbo gụnyere Onitsha, Owerri, Umuahia, na Nsukka. Even though these dialects may sound different, Igbo speakers usually understand each other. Ọ bụ ezie na asụsụ ndị a nwere ike ada iche, ndị Igbo na-aghọtakarị ibe ha. This is called mutual intelligibility. A na-akpọ nke a ịghọta ibe onye n'aka ibe ya. Because of dialect differences, a standard form of Igbo was created. N'ihi ịdị iche iche nke asụsụ mpaghara, e kere otu Igbo a na-akpọ Igbo Izugbe. This form is often called Central Igbo or Standard Igbo. A na-akpọkarị ụdị Igbo a Igbo Izugbe ma ọ bụ Igbo ọmụmụ. It is the form used in schools, books, radio, and teaching materials. A na-eji ya eme ife n'ụlọ akwụkwọ, na redio, nakwa n'ọmụmụ asụsụ. This course will teach you Standard Igbo. Usoro mmụta a ga-akụziri gị Igbo Izugbe. No, you should not worry about dialects right now. Mba, ị kwesịghị ichegbu onwe gị gbasara asụsụ mpaghara ugbu a. Once you learn Standard Igbo, you will understand most Igbo speakers. Mgbe ị mụtara Igbo Izugbe, ị ga-aghọta ọtụtụ ndị na-asụ Igbo. Over time, your ear will naturally adjust to different accents and styles. Ka oge na-aga, ntị gị ga-amụta iche ụda na ụdị asụsụ n'onwe ya. Dialects are not a barrier. They are a richness of the language. Asụsụ mpaghara abụghị ife mgbochi. Ha bụ ụba asụsụ Igbo. In the next lesson, we'll talk about Standard Igbo and everyday spoken Igbo. N'ọmụmụ na-esote, anyị ga-ekwu maka Igbo Izugbe na Igbo a na-asụkwa ụbọchị. Thank you for learning with me.
See you in the next lesson. Daalụ maka ịmụ ife na m. Ka m fụ unu n'ọmụmụ na-esote.